Okay. Greetings, everybody. Good morning. The topic I want to treat today is no other than the very same topic that I wanted to treat yesterday before network interrupted. Yes, the topic I want to treat today is the very same topic that I want to treat yesterday before network interrupted. So if you read the caption, you would see that I labeled it unhealthy comparison. Unhealthy comparison. Listen, what I'm about to say today is applicable in every aspect of our lives as the Igbo people and generally as Africans. What I'm about to say today will be relevant for generations to come. So ignore the person who is giving you the message. Please, for the person saying you have a question, listen to me first. The topic of today is unhealthy comparison. Unhealthy comparison. The critical effect of unhealthy comparison is the destruction of our reverence to our legends. If you understand this message, 20 years to come, this message will still be valid. 100 years to come, this message will still be valid. Generations to come, after myself, 1 million years to come, this message will still be valid. So this is one of the evergreen messages I will leave on the social space for the sake of posterity. And the title is Unhealthy Comparison. What do I mean? The Igbo struggle will be the watchword of the context of my discussion. And I will expatiate from that to other part of life. Unhealthy comparison. Why are we hell-bent on bringing two people to par? To compare who is better, who is greater. Unhealthy comparison. Now I'm going to cast your mind back to the days of Dame Chukwuemeka Odumegwu Ojukwu, the Ikemba of Nnewi, who officially was the first with his clique, including Captain Ifeajuna, Ifyong, Chukwumanzogu, and every other person that fought in the military. The first person who led our people to self-determination. The first person who said, this, I'm talking of, when I say the first person, I'm not talking of one individual, because no fonya de memong. I'm talking of the collective effort of all the people who thought it wise to push, Adam Kedu, Chimeri welcome, to push for the self-determination of the Igbo people. This group of 1966 to 1970, I have my reason of saying 1966 to 1970. There is something they saw that we may not be seeing. Now, fast forward to later in the years. Listen, because history is not here to romance your ego. Fast forward to later in the years of the man called Owazulike. Because the problem I have with most of us is that we recount history with emotion. I was having this discussion yesterday and somebody said that I must not mention Owazulike, and I said, you are very stupid. Why are we hell-bent on only recounting the glories of men when they fail?
What if we pay credit to them when they did it well? Must we always find fault in a man for the wrongs, not for the right? Fast forward to the days of Maazi Dibia. You see where I'm coming from now? These people may have one message, different approach. Now, it will be very unhealthy for me to wake up one day and say that this person is greater than this person and this person is greater than this person. I don't know if you are following the message. That is the topic of today, unhealthy comparison. It will be blunder for me to say that, oh, that this person is greater than this and this person is greater than this. I always love this favorite part of your Christian Bible. Remember I said we will use the same Bible they gave us, which they used to colonize our people, and use it to sensitize our people to see the reality of the day. So I will use 1 Corinthians chapter 3, verse 6, where your Bible said, "For Paul planted, and Apollos watered, but the increase is unto the Lord." In the journey of self-determination, we've had many legends, past and present. Many have planted, many have watered. Every of them is useful in the journey of self-determination. And none should be spoken ill of, regardless of how they may have ended. Because of what? The original intent of their motivation. You understand what I mean now? When I say that Paul planted, Apollos watered, but the increase is of the Lord. Now listen to this. If you come today and said, oh, somebody led us to the first secession of self-determination prior to the massacre of 1933 of the Igbo people, and we say because that person is the greatest, or because this one later fumbled, that person is not, should not be given credit to, unhealthy comparison. Now you forget it this way. To make a vehicle, to make a motor, a motor vehicle, we need, mechanical engineers will tell you that it takes 2,000 unit operations to build a car. Any engineer in the building, 2,000 unit operations is what it takes to build one car. 2,000 unit operations. Before motor full ban. So in the limelight of building one vehicle, we will pass 2,000 processes. That is what I mean by unit operation. So now, are you saying that because one operation is small, does that make it irrelevant? I will explain what I mean. Maybe one of the unit operation is screwing of parts, maybe tighten navigator indicator lights. Somebody now open the mouth and say, because the unit operation or the process of making the engine is more complex, that we should give credit more to the engine, not knowing that without the indicator light, oko trafficator bụ na odemu mmadụ enwe problem, accident ya piakacha the motor piaka ma the engine ade. Which means ordinary wiper, the process of making the wiper so that the wiper can wipe off liquid from the glass, is as important as the process of designing the engine and the gear. Are you getting the point? If I'm not making sense, tell me, so I will rephrase it better.
Each of these 2,000 unit operation required to make a motor vehicle is as important as all. So it will be unhealthy to compare each of these unit operation and say this one should not be respected and this one should be respected. Because in this operation, each of the unit operation, each of the processes is very, very working in synchronous to the end result, which is the making of the car. What am I trying to say? In the Igbo struggle for self-determination, every person that have taken it upon themselves all these years deserve equal recognition, including the naysayers. Do you hear to what I said now? Do you listen to what I just said? Including the naysayers, including the saboteurs, including the naysayers, including the saboteurs. You will not understand what I meant by this last statement. Including the naysayers, including the saboteurs. Because of what? For history to be made, it takes someone to be at the antagonizing side. That is how legends are made. In the days of Ikembodume Gojuku, it took Gowon to be the antagonist. Let's take a picture from the Christian Bible. For the glory of the Bible character called Moses to be so high, it takes a scapegoat in the name of Pharaoh to be the antagonist. Do you understand what I'm picking from this Bible passage to make these citations? Now, for a legend to be made, it takes somebody to be on the opposite side. That is how legends are made, including naysayers. So, because we can't complete the history of Biafra without mentioning Ife Ajuna. Before the saga of Ife Ajuna and the sabotage, we know that Ife Ajuna made a whole name for the people by becoming the first Commonwealth gold medalist from our side. Do you understand what I'm saying? So, his sabotage will not erase the good side of his glory. Be listening, because I am going somewhere. I'm going somewhere. And where I'm going now will touch you. Especially our brothers who want history to always favor them. History is not reviewed with emotion. And that is why I'm saying this on camera. That if we want to get it right, we will also give credit to Isaac Adakaboro. What to me? Did you hear what I said? We will also give credit to Isaac Adakaboro for his heroics as a young man who was just an ordinary SUG president to muster such courage and lead an uprising to defend his people. You can't write history without including his name in the annals of greatness. Do you know why the legends, recounting legends is very good? Because of your hero may not be my hero. But that does not mean that that person that is not your hero is not worthy to be called a hero. That is why I said separating history from emotion, separating fact from emotion, separating fact from sentiment. To our Izon counterpart, Isaac Adakaboro is a hero and must be treated as such. Are you getting my point? Odumegwu Ojukwu is a hero and must be treated as such.
Wazuka is a hero and must be treated as such. With every encompassing comrades that may have come and gone. In the annals of history, if there are no opposers, then the legends may not be gratified. Please, if you did not start this program with me, you may misunderstand the point I'm trying to make. We must view history in two parity. History must be separated from sentiment. And unhealthy comparison is the destruction to the reverence of our heroes. Now, when it comes to men of valor, men of substance, those who gave it all up, we know there may now be hierarchy of greatness, but greatness is greatness regardless of the hierarchy. How old are you now? How old was Isaac Adakaboro when he said no to the marginalization of his people? Have you ever acted up to the level of Isaac Adakaboro? Are you getting the point? How old are you now? How old were Isaac Adakaboro when he stood against the latchkeys and delinquency? How old are you now? How old? How old was Chukwuma Nzogu? How old are you now? How old was Captain Effiong? How old are you now? How old was all the comrades? Are you getting my point? Because it's always easy to point blames to the chronicles of legends. But compare your age, iterate it to what they were as at then, and see that my generation is a product of conquered sperm. Now listen. In this struggle, listen, in the struggle, we will now have the ones we call cult hero. Cult hero. When we mean cult hero, these ones are the heroes whose chronicle has stood the test of time under every analysis. Are you getting the point? That is when we begin to affix the word cult hero. And it is when a cult hero is identified, we now begin to see the hierarchy of a hero and a cult hero. But that does not make the hero less of himself. Are you getting the point? Now, another thing is this. I have studied the struggle from 1966 till now. And I discovered that the struggle has only identified with one side of the people. And I will explain. Yesterday, I was explaining how the military works. That in the military, in every military, there are different corps. When I mean corps, I'm talking of C-O-R-P. Within the military, there are different corps. Different corps in the military. Number one, example, the infantry. These are a combination of foot soldiers who are in the forefront to advance physically with their leg. Number two, the armory. These are more of those who bring weapon
alongside the artillery. Are you getting the point? Now we have the signaler, those that gather intelligence and send out information. The medics, those that treat the wounded infantries or other soldiers, other corps. The band, those who play music to bolster the morale of those in the forefront. The S&T, those whose job is to provide logistics and welfare. Because soldier get in when we came bomb. Are you getting my point? Then several other corps in the military. But all of them in their individual units, in their individual corps, came together and became the military. I have studied our struggle, and our struggle is hell-bent on paying respect only to the infantry soldiers, neglecting the services and sacrifice of the artillery, ammo, medics, signaler, band corps, S&T. Are you getting the point? You know, I'm using the military terms to make this justification now. Now, what am I trying to say? From 1967 to 1970, during the struggle, during the battle, during the war, there are several women whose chronicles are not recorded. Those women who use their wrapper and even their underwear to bind the wounds of our soldiers, who gave out the last recipe of their culinary skills to provide food or alternative food for hungry soldiers. Are you getting the point? Those who took it upon themselves to go beyond their way to cater for the wounded soldiers, to look after the family of the fallen soldiers. Are you getting my point? That is to say, we were almost paying attention to the infantry, the forefront soldiers, but we are neglecting the input of those other band members, S&T. If you are getting the message, you will understand where I'm going. Now, what am I trying to say? For the struggle, there are several units in the military. And it is quite painful that everybody is struggling to be the infantry. Loban, Nehama, how Jibujen? Good morning. Now, everybody is struggling to be the infantry. Not knowing there are several other departments that you can be. Women, listen to my statement now. I said this yesterday, I'm going to say it again. I've said this before, I'm going to repeat it again. I am going to make reference to what you read in your Christian Bible. I told you people, I use what you know to teach you what you are supposed to know or what you don't know. In the book of Judges, Kelechi, I'm coming to the Dibia side. I'm coming. In the book of Judges, chapter 5, verse 24, your Christian Bible said something that I want to relate to you. Do you know what your Bible said? Blessed shall Jael, the wife of Haba, be amongst women in the tent. It's there in your Bible. Blessed shall Jael, the wife of Haba, be amongst women in the tent. Do you know what led to that statement of calling Jael blessed? In the Bible, there is a war, according to the Bible story, that the Israelites want to fight. But there is a strong general who could not be defeated. And they know that going to that war on open assault will lead to massacre, will lead to several casualties. The intelligence department were asking,
Which Trojan horse shall we send to make this battle easier? And the woman whose name was Jael raised her hand and said, leave this general for me. Na me go kill him. When the woman who is very beautiful came to the tent, to the camp of the soldiers, maybe as a prostitute, yes, maybe as an escort, if you understand what I mean by an escort, to serve as a courtesan to the general. They searched the woman to see if she was armed. She was not armed. But in the binding of her hair, there is a pin which she used to bind the hair, which was the secret weapon which the general could not see. Now, it would have taken about 5,000 soldiers or more to kill this single general. But a woman said, no, we don't need to use gun to kill this general. I only need to use the power of the Trojan horse, which is embodied in the lust of a man for a woman. And that is what I need to kill this general. This woman went into the camp of the military, entered into the tent, seduced the general, and silenced him single-handedly, gave signal, and his brothers who are waiting in ambush encamped the camp, and they won. Judges chapter 5 in your Christian Bible, verse 24. Do you know why I made this statement? We are yet to know that no mwanya nwela babuku no netiti are part of the vessels we need. Me change ka isu bi Igbo ka iwe wota ebe nsi eja kpachamanya so no Igbo ihe ni na na-ekwusi nsi na asu na asu kpachamanya kwue o nwere ndị nchọrọ ka okwu a metụta ngwa bụ onye Igbo na-ege m ntị o nwere ife nwere na-ada afụ anya o nwere ife nwere na-ada afụ anya ma ụmụ agbọghọ anyị furu na-ebugharị ukwu anyị chọọ ka anyị kwado ndị agha ụmụ agbọghọ nwa so n'ife eji eje ọgụ jee ka iche ka ife ndị Israel ji eme mmadụ ịwa enwe ike zipụtelu gị obele nwa eweli ebodo gị na ị na-awakpo ụmụazị esi etu agbupịa gị nke gị aga. That is the aspect of the military that I call the Trojan horse. What cadre of the military, what corps are you serving? Kedu ebe ọkpụkpọ oku gị dị na ndọrọndọrọ ọchịchị a? Ọ ya bụ mpụta n'iru akwụkwọ mfe ụmụ agbọghọ anyị ụmụnna anyị na-akụzi Igbo ka anyị sụọ Igbo nchi ọchị njem folo ha eme mkpọta na-etinye okwu na ngalaba okwu a na-akparịta ụka ife njemie bụ ka m kwanyite ha ịma ihe njemie maka na o nwere ife fa na-eme bụ ọrụ dị mkpa mana anya ga-ada afọ ya. Ọ na-ewute m na nji ofu anya afụ ndọrọndọrọ ọ bụrụ sọọsọ onye nọ n'isi agha bụ ndị agha ma nwaanyị nwere ukwu so n'ife eji anụ ọgụ ma nwaanyị taa gịrịgịrị so n'ife eji anụ ọgụ ma nwatakịrị aya azụ itie o so n'ife eji anụ ọgụ. Onye mere ọtụtụ mgbe unu na-edele m ozi n'iru akwụkwọ na o nwere Reverend Fada melụ nke Maazi Dibia jee ka isi ha mechie ọnụ nsị gị mba, do not expose my Trojan. I've seen all our Trojans. O nwere ọtụtụ ụmụnna anyị etelu mmanụ na okpukperechi ndị ụka fe jemigo n'ụka fụ na eziokwu adịrị ya fachigharịa ka azọ ọtọ ụmụnna anyị mana duto ebe fa nọ fama ntị mkpusi ụmụnna anyị nekwenụ na ife a dị etu a fa wepụta onwe ha na-atapịrị ụmụnna anyị eziokwu nekwe na ebe esiri anyị mana ha na-ekwue n'ime ime okwu ịchọzịa ka nje gbapuo ya afọ. You don't understand what it means to be a Trojan. Who is your Trojan? Kedu ndị itinyelu?
Ohumagana ka m na-asụ ya n'Igbo nchọ ikwu Trojan nkwu ohumagana. Kedu ebe ohumagana gị dị? Kedu ndị ogumagana gị? Ogumagana ya adị n'ebe niile. Ma onye ala nọ ebe a na-akwafu afịa so n'ogumagana. Anyị ewere ofu onye debie osolu na ndị na-ekpofu deti n'ụlọ ebe ndị isi ana na-achị, o so n'ogumagana. Na-egekwe ntị, mepe ntị gị. A ga-enwe ogumagana osolu na-akpọ isi ana, osolu ndị ụka alakụba na-akpọ isi ana, o so n'ogumagana. So that etie mkpu akpọ isi ana kwuo ife ahụ eme, ọ tụrụ gị inu nwanne nekwe ka o si dị. Na-egekwa ntị maka na ọ na-ewute m na unu amara ihe. Ọtụtụ ụmụnne m na-ekwu okwu plụplụplụ adịkwa ama enwekwere ike adị m akwado, ịma na m ada akwado ife ọjọọ. Enwekwa ike ọ bụ na ndị nke a na-akpọ onwe ha city boy bụ ogumagana. Awọtafia na okwu m adị m akwanyela ife ọjọọ, to hell with onye ọsọ ya bụla I don't care. Mana ka iyala iji ọnụ kwubie ohumagana gị mebie ife. Si akpọ na mmadụ afọ, onye ọbụla na-ekwu okwu were uche na-ekwu okwu. O nwere ife anyị na-ekwu. Kedu ebe ohumagana gị nọ? Ị nwere afọ akwụkwọ, enwere abụ iji dete ogumagana, enwe vision statement. Kevin Chukwuemeka, delete that name. Delete that name. When I say be discreet, be discreet. I mean every word when I say it. Everybody dị mkpa n'ife a na-azọ. Ogumagana ọbụla dị mkpa. Anyị enwegide ogumagana nwee ma na ụmụ nwaanyị chili sista, nwee ma na ndị fada, nwee na imam, nwee na alfa. Anyị enwegide ohumagana. Anyị enwegide ohumagana nwee ma ndị anyị ezipụcha aje nụta ndị ugwu. Ya bụ ohumagana. Etu a ka mmadụ si anụta. Maka n'amị akụzila anyị na ife eji emeri ọgwụ bụ ohumagana. Ife nji ekwu ife a bụ ịnọkọta fụ nwanne gị nwoke ịma bụ n'anya dolu, ọnọkọta sịba gị ka na ọ na-akpọzi isi ana, agbanye na kamera kpọbịa iyi. Agbaba na kamera kpọbịa iyi. Ma ọ nọkọta fụ nwanne gị nwoke ka ọ nọkọtazi na ọ na otu pati ndọrọndọrọ ọchịchị nke ọzọ, agbanye na kamera kpọbịa iyi. Chekikwa ma o so na ndị ohumagana edebelu ka o wee na-eme ihe, ka o nwee ike na-enyote njem na atụmatụ na nkata ndị nke ọzọ na-akpa. Adịzi na ọsịsọ ịgbanye kamera, sọsọ ndị be anyị ka ọ na-adị ọsịsọ ịgbanye kamera. Okwu a na-ekwu nwere ike m ya aba n'ulu tata, mana emechi ya aghọta m. Ohumagana o nwere ebe mmadụ ya agaluo n'ụwa, o nwere ife anyị na-akpọ ịgafe ugwu na-amị amị. O nwere ebe o ya elu, ịma na onye ahụ etopụtego ife eji eme ohumagana. Ene anya especially ma nke na-ayị ala ma ndị isi dị mma. Mana nkwuche m ekwukwa ebe o si ewute m. Mmụọ a na-ekwu ka mmadụ. Ijiri ọnụ gị kwuo maka ohumagana gị, imebie nkata akpachalụ n'ime ụlọ. Ya ka m ji kwuo si na mgbe na-abịa na ihe eji nwayọ nwee nkụzi a na-eme na asụsụ Igbo naanị n'igwe okwu dị iche iche na be anyị dị iche iche. Nkụzi ndị ikwu ya na-eje sọsọ ndị arọtalụ n'obodo dị iche iche ya na-eje ozi ọma a ije geche ya ịnata. Etu a ka esi eme ụdị ha. Ugwu Aba Steven Osita, kedu ebe ọzọ m ekwu nwa okwu a na-abụrọ n'iru akwụkwọ a? Ya ka m ji ekwu n'imi. Kedu ife njikwuba ife a na-ekwu?
ọ na-adịla anyị mfe ịkpọtụ ụmụnne anyị. Ọ na-adịla anyị mfe ịkpọtụ ụmụnne anyị. Mana inyo anya ọfụma enwere ike anyị ma ndị bụ anụ ọfịa o. Ife a na-ekwu onwe ike ọ bụ na ndị ị na-ekwu maka ya bụ ezigbote anụ ọfịa anyị ma. Mana ife na-ekwu nye m ya anya ka ọ ghara ịbụ na ogu m agana ka ị bịa kpughe ife ezoro ezo. Mmadụ kpọrọ m mbọsị a sị m na ọ nwe nwanne ya nwoke ebula amụma ụwa. Nsị ya bube o na ebe ọ bụ na ndị nke ọzọ na nwanne fa na-ebu amụma ya akụ aka na ọkwa ngwalu ya n'iru akwụkwọ arọ gara aga. Nsị unu site taa gaba n'iru na ife ọ bụla ụmụnne anyị na-ekpe ụka melụ n'iru akwụkwọ dị mma bụ Maazi Dibia mma. Ekwurọ m ya n'iru akwụkwọ ife ọ bụla fa melụ n'iru akwụkwọ fagwogodo onye ngwụlọ ọ dị m mma fagwa onye isi mma asị gị na m fukwuru mgbe a gwara ya. Anyị bịazịa n'ime ụlọ ịgwa m ngwa gị na onye a bụ ezigbo anụ ọfịa mana n'iru akwụkwọ ọgwụ onye isi ọ gwọrọ ya. Ịghọtala okwu m? Uche ka m ji atụrụ gị aka. Ogwumagana bụ ife mere anyị ji eri mperi. Anyị enwegide ogwumagana nwee ma ndị nche. Onye mee unu na-egekwe ntị ụmụnne m geenụ ntị. Unu kwute okwu si atụzina votu na ana anyị owebe m iwo nsị ọnụ na-amarụ na ihe eji nwa aka anyị zụta ogwumagana gbaa ya ndụ na-alụsị dujie ọ na-ajalụ ha eze ka ha nche eso mana o so n'ife anyị na-eme. Uche ka m ji agwa gị okwu nwa ka ị mara ihe ị na-ede n'iru akwụkwọ. Ọtụtụ mgbe ana m eji ndụ m kpọọ ndụ m asị gwa gị eziokwu. Ịma na ọtụtụ n'ime unu amara ihe mere na m adịghị enye mmadụ akara ekwentị m. Ị mara ife melụ m ma ọ bụ ihe melụ na nnọrọ ebe a tata nnọrọ ebe echi ọ dịrị ọlụ m mfe. Ama nwudo Ojukwu n'aka. Atụọla ọmala ọmalụ atụọla ofe ka ofenye isi n'ọfịa. Onye agbada na egbe egbolo na-abụ abụrụ obele ife mana o nwere ife eji achụ onye a na-achụ ka achụnyụ. Mana ebe o si ewute m bụ na ụmụ esekemperi na-atabere atụ ya asa ya ọnụ kọọ ma nke ha ma nke ha na-amarọ. Mechiteke niile gị bụ sọ mma. Metụ nwanne gị aka si ya mechikete niile gị bụ sọ mma. Mechiteke niile gị bụ sọ mma. Mechiteke niile gị bụ sọ mma. Ọ bụrụ ife niile ka a na-ekwu. Ebe ọ bụ na fe emegidego nwa ogwumagana nọzi na be anyị kedu ife imele onwe gị? There is energy in synergy. There is energy in synergy. There is energy in synergy. Ịma na ibulu ogwumagana azụrụ azụ maka na nke bụ mfe bụ na nke izi na ya azụgodo unu azụ. Azụcha azụ agba ndụ. Etu a ka ndị ni colonize anyị si wee memina anyị. Mgbe ni enele anya fụ na nwa amadi eni a na-akpa Abacha nwere ihe o bu n'obi ya adịlị ndị isi ojii mma. Ị na-ewe ịma na onwe ka anyị si ekwu okwu n'iru akwụkwọ. Kedu ife mere? Ewele esekemperi nwaanyị Kalaba wee memina ya. Ogwumagana ka eji mie agbara egbe. Chukwu gozie Epstein unu na-afụ. Epstein na-apụta mbọsị a gosiri onye ọbụla ihe bụ ogwumagana na ndị ma ife ya ama ife na-echitọkọ na-agwọrịkọtọ. Unu ada enene ife na-eme n'iru akwụkwọ. Gbuo dike na ọgụ ụnọ mbọsị ọgụ ihe ebe anya ihe ebe kwa aka ọkwa. Kedu ife nji ekwu okwu a? Ọ bụrụ ife niile ka a na-etinye ọnụ ime emebie. Mana biko nnọnụ na-elu n'okwu n'obodo nwa ka anyị kpakana nọ nkata nwee vision statement
nwee ebumnobi anyị chọrọ inweta. Ịma na ụmụ esekempeli ya nọ na be anyị ya abala anyị uru. Chineke gọziri ndị be anyị na iso nwee ụmụ nwaanyị kacha mma n'elu ụwa a niile Chineke kele eke. Ifugo nwaadị Igbo ka ọ na-adị, ifugo ka nwaanyị Igbo na-adị, ifugo ka ụmụazị ya na-adị ma fasacha arụ fa na-esi Delilah nnekọta ha etu ansi Chineke ọmụchịrị taa, ọmụchịrị ndị a taa. Onye nwaanyị sị m Peter mịghachi mma gị n'ọbọ. Wee jụ na-ese gị nwa bụ onye na-ege m ntị n'iru akwụkwọ, kedu dipatmentị ị nọ na ndọrọndọrọ a? Maka na ịma ebe alụ dị megị, onye ọbụla so n'ọlụ a. Yes, ọ bụrụ everybody bụ artillery, ọ bụrụ everybody bụ infantry. Enwere ike ọ bụla ọlụ gị bụ ndị ya atụpụta atụmatụ, o nwere ike ọ bụla ọlụ gị bụ ndị ya na-alụ ọlụ iji iru akwụkwọ na-elotelu ndị be anyị. Ife mekwala anyị mgbe ebi gara aga. Ọtụtụ ụmụaka anyị amarọ na onwe mgbe egbukpọrọ anyị egbukpọ, maka na ndị isi obodo anyị bi n'ime ya mechiri ka ghara ịkọzi akọ ife mele anyị. Na wee jụọ gị nwanne m, kedu ihe imego iji mee ka mbọ ndị buru anyị ụzọ yara ịbụ ife dara n'aja? Kedu ife imegolu? I'm asking you, kedu ife imegolu? Kedu ife imegolu? Kedu ife imedana? O nwere nke detelu m oziọma nnyaa mụpụta debate. Nneneche onye detelu m oziọma, idetere alụ m oziọma for debate. Mma eje cheki iru akwụkwọ ka mmalụ ma ị na-emego nkụzi arọ na abụọ. O nwere ife mfụlụ ọ na-eme, nnenekọta anụ ọfịa na-afọta ọnụ. O ịmaka ife ịchọrọ ịbịa debate, mana for the past years o nwere ife ị na-agwa nwanne m n'iru akwụkwọ. Mana nwanzali ju afọ ọ detelu m akwụkwọ debate. Iwọchi onye ọbụla na-edetala akwụkwọ debate bụ somebody na-eme something. Remember I said there must be antagonist and protagonist, but let it be a worthy candidate. Kunyeli ime nke unu melụ mbọsị ya last year gara aga achịtalụ m ofu onye bịara debate, ọ bụzịa mụ akụzibeziri ihe. What have you been doing? Have you learned to synergize? Because without synergy, your energy will depreciate. We build more energy with synergy. Ka m welụkwa Bible unu wee gwa gị okwu ọzọ. 2 Kings chapter 4, 1 to 13. Elisha fụlụ nwaanyị. Unu egosigo na nọ obodo nwa. Bongo. Unu egosigo na nọ na bongo. Egosigo na nọ na bongo. Elisha sị nwaanyị. Na-egekwe ntị. 2 Kings chapter 4, 1 to 13. Ọ dị na Bible unu. A woman whose husband was a prophet before he passed on saw Elisha, rushed Elisha. Do you know what he asked Elisha? Man of God, my husband was a prophet and he is dead. Help me. I think I've made this teaching before. Elisha asked this woman 2 questions that is very important. Very, very important. According to the Bible story. How may I help you? That is first question. Second question, what do you have? Onye Igbo. How may I help you? Second question, what do you have? Do you know what the woman answered Elisha? I have nothing, only but a small morsel of a corn and a little jar of oil. Enwere m ntonto ụtụ ọka flour na ntonto mmanụ. 2 Kings chapter 4, 1 to 13. Now, this is the problem. The woman is not seeing that oil as enough to solve her problem.
But Elisha is trying to tell the woman, before you look for solution, you must have something doing. I told you that the things in your Bible are allegories, concepts that you should attribute to daily life, not literally, no meleme. Elisha asked this woman, how may I help you? Question number 1. Secondly, what do you have? And the woman answered like a typical Onyibo. I have nothing but a small morsel of corn and a little jar of oil. You might hear Elisha Gwalia? Oh, na that jar of oil is not the small. Eba ka yi sinyele gaka. Jeme godulu mo ka ntachi godosa. No dibia liju afọ. Obulu mgbologu na aja ofia. Mgbe Elisha tachichela osa, he taught this woman a principle. Listen. He told the woman, go ye to thy neighbors and borrow vessels. You understand that thing? I'm a go on in the Bible, man. Go ye to thy neighbors and borrow vessels. You need your neighboring people around you to identify with you. What to me? No more. You need to make peace. Malife jindi nkeni ji asoga aso. You need to borrow vessels. If I'm not making sense, tell me to shut up. Have you borrowed vessel in this struggle? You borrow na vessel. Check him on internet. Have you borrowed vessels? Have you borrowed vessels? When you borrow vessel, now you go the woman, go ye to thy neighbor and borrow vessels. The woman rushed to the neighbor, borrowed vessels. He told the woman again, shut the door. The woman shut the door. He now told the woman again, begin to pour in the oil into those vessels. Now listen to this. I will explain this to you. Kiwe water. The concept of borrowing vessel means that you already have an oil. What is the oil in this case? The struggle for self-determination. That is the oil that woman have, that she neglected, just like Ndibo Meketa. But what is the vessel that the woman does not have? The woman does not have this vessel. For her to have vessel, she need to borrow vessels from her neighbor. Elisha did not tell the woman to go and buy vessel in the market. No, he asked the woman to go and borrow vessel. The power of energy in synergy. There is energy in synergy. You need to synergize. Society, you need to synergize. Building bridges, diplomatic relations with your allied nations. Neighbors, underline the statement, neighbors, they not go to gain so first, so that they will attest for you. Then when you borrow vessels, iyotacha oba, kanna asya nibo, je yota oba, je yota agbata obi go oba, obi ma ife bo oba. Je yota agbata obi go oba. Iyotacha oba. Thank you, Igwe Alose, for reminding me. Ije yotacha oba. Kedu ife ozi Elisha? Gwalo nwanya. Mbo yotacha oba. Shut the door. Kedu door ya shut na nwele onwa? Mechiti ile gị. Nwoke ara ekwu ka nwanyị.
mechite ile gị nwoke a na-ekwu ka nwaanyị. Elisha told the woman, when you borrow vessel from your neighbor, ije yọta ndị agbata obi gị ọba, you shut the door. Imechite ụzọ, mechite ile gị. Iwelu mmanụ avụ ruo ibe na obele. Ka nkọwalụ gị nke a n'asụsụ Igbo. Nwanne m, anyị chọọ ka anyị mee ka be anyị ka anyị nwere onwe anyị, ife izi anyị ebu ụzọ mebụ imechite igbochi ndị Igbo pụọ from ife ọbụla bịala abịa. O ife bịala abịa ji ndị Igbo ịma efe. Ụka ọbịa ya dị involve. Maka na o ji ndị Igbo ime ka anyị malụ ntọ na ana anyị. Maka na ọtụtụ ihe ji anyị nwere onwe anyị sigoro na ntọ na ana. O nwere ebe anyị na ndị ichie nwere okwu. When you shut the door, igbochite ụzọ, ife omin bụ ife ọbụla bịala abịa n'etiti unu na godu. Ife ọbụla bịala abịa n'etiti unu na godu, ka unu nwebụ ndị Igbo jụọ onwe unu. Kedu ife dị ife a na-eme anyị? Oke, anyị achụpụgo ife niile bịala abịa be anyị. Ụdị akwụkwọ anyị na-eje bụ ife bịala abịa. Anyị need ijegharị akwụkwọ anyị na-eje. Ka anyị jebe akwụkwọ. Ka anyị jebe akwụkwọ. Jetebe ụbụrụ. Ife a na-agwa gị bụ ife anyị emenwu n'ime ụlọ. Enidiri onye ilo ịbịa. Ka anyị jetebe ụbụrụ. Anyị wele ego anyị kụzibela ụmụaka anyị ife dị n'ime ime. Na-ekwe ntọ na ana na ebe anyị na-eje. Dịka ndị China si eme. Japan na China nụlụ ọgụ. Ọkụ abịabere. Japan na China nụlụ ọgụ. Nụsi ọgụ. China folu ntutu taa. Na fama nlofu nata ife Japan melụfa. Na Japan ugbulu ha. Wite aja obi. From mbọsị a, site mbọsị a vụluo tani. Ndị China ka na-agwa ụmụfa nekwe ife ndị Japan mere anyị. Ya mere na onye bụ injinia na China ada eme ka ọ bụrụ highest in China. Ọ na-eme ka ọ tọpụọ injinia na Japan. Ọ na-aghọta ihe m na-ekwu. Iborocha vessel, ịyọtacha ọba, ikpochite ụzọ. Ife niile bịala abịa na be anyị niile ịpụ ka anya saa anyị. Ọ ya enyela anyị aka anyị mara ife bụ mmadụ iji aka ya gwọta onwe ọya. Na enu nwanne anyị nwaanyị ka ọdịnarị agwọ tụgburu ọnwụrụ. Ọdịnarị agwọ tụrụ nwanne m nwaanyị ọnwụrụ. Ọdịnarị agwọ tụgburu nwanne m. Kedu ife eji eme ọgwụ agwọ? Anyị bịa dịcha n'azụ ụlọ m. Mana agwọ tụgburu nwanne m ọnwụrụ. Maka gịnị? Anyị ewelugo ntụkwasị obi anyị tinye n'ife bịala abịa. Na ọ bụ na oyibo enyere anyị ọgwụ mana ya dị na mma. Mana enwelu ndị dibịa dị n'ala Igbo maalụ mkpọrọgwụ na mkpala akwụkwọ. Kata ma anyị ewele ego fọndụ ọha ka ha wepụta mkpọrọgwụ na mkpala akwụkwọ. Ihe a na-alụ bụ ịchụgharị nke ndị anyị achụgharị rapụzia nke ndị ọzọ bụ ndị ori. Nkwube kịta asị na m ekwube. Nkwube kịta asị na m kpọrọ soro ude asị. Maka na ode eji m n'ọnụ nkwube kịta asị na m kpọrọ ya asị. Mana igwe okenye eziokwu ọsị na nwata ekwuwe ọnụ. Yesterday anụrụ m na enwere sentensị na enyere akwa ọkọ tiwala akị. No problem. Nsogbu adịrọ. Mana ebe o si gbawa m obi na enwere m vidio na fonu m nwa. Paul Enenche m na-akpụ ya afọ agwago m ya sị kpụrụ m jee nga. Paul Enenche bịara Anambra steeti wee yuzuo Anambra International Convention Center wee mee crusade. Tinye clutches na ọgwọrọ onye ngwụlọ. Soludo wenye ya aka. Soludo ịbịalụ that conference. O Paul onye nche abụrụ onye ori maka na ọ na-eje ụka.
He was not stealing by false pretense. Maka no na-eje ụka. Mana akwa ọkọtiwala aki bụ onye ori. Nsogbu adịrọ. Ndị Igbo unu emechego onwe unu ife mana unu amarọ. The same time ịkpụrụ akwa ọkọtiwala aki ka ị nile obi jee crusade Paul Enenche, a PhD holder in economics. Adị n'iru gị sị na eji Jizọs mee onye ngwụlọ ọ ga ije na Anambra, gị nwa bụ gọvanọ Soludo ikwelu ifele megbuo gị. Maka na ofu na-eje ụka, ofu na-eme ọdịnala. Nwatakịrị na-enwere ọnụ ya ekwurie. I'm not saying no metachakia. There might be flaws in his services, no problem. But there was a virtual flaw. Melugi n'iru Soludo nwere ife ikwulu. Maka na ogene dem ondo ụka. Aflum video ebe ị na-afọta ọnụ na ịgwọ nsị na aja. It is even constitutionally wrong for you to use ill statement to address ordinana, because nisi na enwe right to religion. Iwe sị na onye ọbụla chọrọ ime ụzọ gbara ịnọ. Before Ibolo dia governor, I've been making teaching etu esi eme ordinana in the right way. But my greatest anger is this. Ọbụna ndị dibịa kwụsị ije na mmiri. Every Sunday in Anambra State, churches should stop using megaphone, because noise pollution is also pollution. So ana etikwe mkpu ndị dibịa ebupụtezina aja n'ezi gbara ịnọ, I support. Mana si ebukwa na megaphone block ọmụntị na na-eme night vigil. Mana ịma na-ekwu eziokwu asị nwata onye esi gị kwuo. But also bro Soludo ka njibia. Let me go back to my message. Mbosi ya abịa mgbu na ejimalụ ife ụka ọbịa melai. Now, most of our brothers, not in this very service, have learned the truth. Some of us just seminary school, amalugo eziokwu. Some of us, maybe due to commitment, ayama mputanguzi, we decided to use our platform and become Trojan horse. Na agwa ụmụnna ya eziokwu. Because everybody is needed in the military. Now the question I'm asking you, ana m ajụ gị ajụ nwa onye Igbo. Na ndọrọndọrọ nwelo ndị Igbo, kedu ihe imegolu? Gụnwa bụ nwanne m, ọ na ịmarọ na o nwekwuru ndị emelu ka ha bụrụ ndị ji ego ha eje ozi. Ọgbọ ya bụ mbịa nnezi ozi ọma. It has been programmed automatically whenever I come live that account number will appear. Mmadụ sayo sị na nna ayo ego, mụnwa bụ Maazi Dibia. Mana ọ bụ na nsị kịta na whomever that sow seed here, we make heaven. Isi me emem itinye ego. Maka na eliri isi batịrị unu eri, unu afụrụ eziokwu n'anya. Since in na-ekwu okwu atụpụbara gị ọnụ si gị nye m ego. I was just busy. Amakwodi m na I was just busy na agwa gị eziokwu ya afọ gị ụfụ na-arụ. Ife mele unu ji kpọọ m asị bụ na mụ bụ nwata na-agwa gị ife okenye na-agwarọ gị. And I told you here, in my time on earth, I am not here to romance your ego. If the truth will buy you, let it choke you, ka enwuru. Na nwanne m nwoke, nwanne m nwanyị, inwe ike chee na Nigeria emebọrọ gị. Mana ana m agwa gị eziokwu, Nigeria emeela anyị. Nigeria emeela anyị n'ụdị dị iche iche. Nigeria emeela anyị na ọtụtụ ụbụlụ kwesịrị ime ka obodo a dị enu nọzi n'obodo oyibo. Nigeria emeela anyị n'ụdị dị iche iche.
sọsọ ndị Igbo na-ekpokọta nwanne n'ebe a na-achọrọ ha nwanne. Mụnwa Maazi Dibia na-ekwu ya mgbe ọbụla na-egekwe ntị. Ada agba ọgaranya etu o si eri ego ya. Mana ebelivu m n'obodo ọbụla nwere ndị na-ayị ala na befa nwee ndị isi dị mma. Ịnụ ihe nkwu, obodo ọbụla nwere ndị isi dị mma nwee ndị na-ayị ala. Elotekwa m soon ife ọsọ gị na-eme enwere ndị isi dị mma, enwere ndị na-ayị ala n'obodo. And ọbụla ife ọbụla a na-eme o nwere ife a ndị isi dị mma ya emela anyị, o nwere ife ndị na-ayị ala ya emela anyị. Why am I saying this? Ka m tụọlụ gị aka. Ka m tụọlụ gị aka. Ka m tụọlụ gị aka. N'ala Igbo tata, nchọba onye na-ayị ala nọ n'iru akwụkwọ. Ama m onye a na-akpọ Speed Darlington. Don't mind my statement of saying don ala ala. Akpa ala okwu ka m na-use. Is not derogatory to his person. I hope you understand me. Adam akpali nwa ka ibe m akpali mana iweta ihe mmiri. Ịchọ ndị isi nkụka n'iru akwụkwọ. Anyị nwere akpị na-ayị ala. Ịchọ ka ayị ala. Ịkpa akpị nso. Efu na akpị bụ ọmụma ayị ala. Anyị nwere chas oke ọcha. Phenomena. Gwagodu m ife mmadụ na-aba amaghị tanwuru gị n'ala n'ụwa. Gwa m. Mmadụ welu nke gị. Iwelu nke gị bunye ya n'ụwa amalia. Nụrụ ife na-ekwu. Iwelu nke gị wenye ya enu ụwa niile amalia. Ịchọ ime efe ndị na-ayị ala, anyị nwere ndị be anyị na-ayị ala. Obi atọka m ụtọ mbọsị m nụrụ na Tony Elumelu nwanne anyị welu $75,000 nye Charles. Obi tọwalụ m ntị. Ọba m na studio wee kọrọ Elumelu. Nsị ọkwa ala ahụ chọrọ ihe. Ịtọpụ na ala ka ọ bee. Nzọba nke m anụ m azọrọ ya n'isi. Nwata na-achọ nke ya. Asị na ọ bụ ajọ nwa. Ịchọ ile any energy drink. Ịchọ iji ndị ala mie. Akpị nwanne m ya emenwu ya. Nyegodu nwanne gị. Enwere executive. Enwere savior comedy. Enwere ndị ochie dịka onye obodo. Enwere ụmụnna anyị na-eme ihe iru akwụkwọ. Enwere iyo cash out. Kedu ndị ala otu nkwọ na ndị aba? Na akams bụ afa m ori nsị. Anyị nwere ndị ala ọfụ ma ndị ala ochie. Some of them ka jikwa ọkpa aga. Adị m agwakwa ọgaranya etu o si eri ego ya. Mana ọ ya atọkwa m ụtọ ka ndị ala nke m jiri moto wee gabakwuo. Ọ bụghị nụrụ ife m kwuru. Ọ ya atọ m ụtọ maka na ikunye nwanne gị anyị nche etokodo ọnụ. O nwere ife anyị na-azọ n'iru akwụkwọ a. Ịmana o nwere okwu ngwala unu last year unu aghọtarọ. O nwere mgbe ọ bụ n'iru akwụkwọ anyị nọ n'ime n'iru akwụkwọ uche ka njizi ekwu okwu na ana m asụ ya n'ime Igbo and achọrọ m ike anyị kwuru kịta ka asụọ ya n'oyibo. Onwe mgbe anyị nọ n'iru akwụkwọ a akpọzina mmadụ afa. Mmadụ akpọzina mmadụ afa. Mgbe anyị nọ n'iru akwụkwọ a o nwere nwanne anyị nwoke mma akpọ onye nke afa because onye ọbụla mkpọrọ afa bụ ife mme defend nwu na court. O nwere nwanne anyị nwoke a na-akpọ Edu Wazobia. O nwere mgbe bụ Edu Wazobia tụọ ihe n'iru akwụkwọ. Ọ tụọ ihe n'iru akwụkwọ. Ụwa niile gbalụ gburugburu afụ dị ozi. Within one day ife obi tụrụ n'iru, ife Edu Wazobia tụrụ n'iru akwụkwọ agba ụwa gburugburu. N'anya anyị etu a ka anyị nọ. Mmadụ si ọnwụ folu ntụtụ taa ka o fichaa ya. Mana duto na unu ada afụ ife ka mụnwa bụ Maazi si afụ ife. Ngwa unu si unu na ife mela anyị n'oge anyị na-anụ ya bụ na ọ bụrụ anyị nwe media houses ụlọ mgbasa ozi
n'ebe a bụ izi ebe eji wee kpaa ya eze mgbe a na-anụ ya. Ọkwa m ekwughị ya before. Now olu mgbe a olu kịta akwa olu mgbe a n'anya ya etu a ndị nwe anyị nwetakwuru ike ka anyị kwadokwu in the new era. Ọ bụzi nọ individual media ka eji project fara ịkwado ha afịa ya arụ. Unu amara akwado nke unu. Ije love ma ama m. Mana onye niile egosi gị na o mere aja ife, onye ka onye a bụ arụ ise gara aga. Unu nwere short sight, o nwere short sight anyị na-enwe na-ewe m iwe. Ifleto ọmụ Maazi Dibia nọ ka m gwa gị ka esi ama nwoke. Ịjụ ese m 20 years ago, o nwere ndị ga-agbanwulu gị ama. Ọkwa na-ekwu n'iru akwa. O nwere ndị nkụzi kụzichalụ m n'ụlọ akwụkwọ dị iche iche, ma ọ bụ ndị classmate m ya sinwu gị nekwa na ama Maazi mgbe dị etu a 19 mgbe nwa 2000 mgbe nwa. Ọ ife aka na-akpọ mmadụ inwe track record. Mmadụ ada ezu oke. I'm not saying na m ezuko oke, but ife aka na-akpọ mmadụ inwe track record. Onye ni unu ji wee fili isi kịta, kedu track record ya? Nwanne nwoke ebulu ụgbọala moto ya bụ ebunye mụ bụ Maazi Dibia, mma agogidelu gị ọfọ ka m kwuo na m kwuru. Ibunye m moto a mụ bụ Maazi Dibia ya agogidelu gị ọfọ n'ụwa ebe. Onye lalụ nye m ụdị a? Onye bụ ini m ụdị a? Ya ka nwanne m bụ iri mmadụ ọkụwa ya, nwanne m bụ ikwu ya ọzọ, mana mụ bụ Maazi Dibia ji ọkpa aga. Unu ekwena ka m kwuo ife dị m n'obi o. Ya ka nwanne m nwoke buru bụ mmadụ ọkụwa ya, o bụ ikwu ya ọzọ. Aghọtakwa m no business, aghọtara m ihe na-eme, aghọtara m the other side of it, mana na-eche ekikwa o. Na-eche ekikwa na ọ dị mwute. Ebughị na m enwe m ike igotanwu nke mma anya, mana n'enu ụmụaka na-etoite n'enu iyo n'enu savior comedy, n'enu ụmụaka na ụmụnne m, n'enu ori nsị. Are you getting my point? Asịrọ m gị nye m enyena m maka na mụ bụ dibia, inye m enwere ike sị na ihe iji nye m bụ na nna agwọrọ gị ọgwụ. Enyena m because ama m na mụnwa I've decided to be the medium to break that stereotype. Enyena m mana nye ụmụnne m. Enyena m ya na ụmụnne m. Agwa ifulu oyibo a, he that goes with equity with equity should come with clean hands. Ife a gosi na ndị be anyị ada aghọta ife na-eme anyị. Oluo n'ife a na-azọ azọ equity gbakwa ọkụ. Ankọwalụ gị ife mminu. Mụnwa bụ Maazi Dibia gafete ebe a na-anụ ọgụ, mebi apụta n'airport fụ ka onye kpu okpu mme maọbụ onye na-asụ Igbo na-anụ ọgụ. Mme isisi akwa n'iyi kụwagodo onye nke ọzọ ikputu ọnụ, njụbazia gịnị na-ese? Mma akụpụgoro gị kọpụ anya, jụbazia nwanne m gịnị na-eme? Ije love mendo ịma nghọta sị ya ka m mekwudebe ife mma agwadebe unu etu unu dị ụmụnne m. Onye akpọrọ asị ndị ike mazeli gụrụ egwu sị gị na ndị Igbo tụrụ inu na onye iwu ya na-ewe ọra bụ alụ ka o ji aga. Imezina ka afọ gị n'anya ama mfụnata gị n'anya. Ife a ngwara gị bụ eto ọsị nwa Igbo, emezina ka afọ gị n'anya ama mfụnata gị n'anya. O nwere ife dị gị n'ime ụwa kpọrọ asị. Sọọsọ gị golu moto iri gonye, golu ụgbọala na-eri gonye, asị eni akpọrọ gị akpọkwara gị.
now ife nji na-ekwu ife a ụmụnne m emeela ogwugwu si meela nwa anọsi ike adịka ibe na-agụ akwa o nwere vidiyo olinsi mee ịma na olinsi na-ama njakịrị mana egeche m da vidiyo anya mmiri gbaa m mmadụ dịka men nọ n'ala Igbo nọ na-eti mkpu research center for 5 years sigodunu this idiot a ngwa na board of trustees a ngwa nekene 1 billion ka board of trustees a na-release gị this fund at interval ka ifukana ife eji ife ame na research center oluru ego unu ji emekọrọ moto ndị na-ekwu ma onwe ha I'm not talking to you an average man ọ bụrụ gị ka m na-agwa ama m ndị na-akpọ ama my brothers na-adashi mmadụ $1 million I know them n'iru you might not know na nwere ndị nwere udike ga mana ama m people mụ na ha ma na-ewere $1 million dash ya mmadụ na ana Igbo aya ntigide mkpu nwa nwụrụ ọ dị ka ọ dị m ya apụtakwa yes ndị etere mmanụ ada agwụ agwụ mana ọ na-ete aka abịakwa na-eti mkpu nwa na-ebe akwa ka anyị nwee ife dịka 5-story building research center the first na oyi ebu ụzọ mee bụ obodo ọbụla nọ n'ala Igbo edeta akụkọ ha ejije na ife niile bụ ife nzuzo dị n'obodo a history and chronicles ewetie na dị obodo ọ ya dị in video form ọ ya dị in audio ọ ya dị in written I na-repeat here every 10 years I update here the information ịbụla onye amichi from Anambra chọba history unu eje na that building maintained ịbụla onye Nkanu na Enugu State chọba history Nkanu you come to the Igbo Secretariat the research center you will load the file enye gị soft copy I download enye gị copy because if this generation of elders nwụsịsịa ndị ma some of our story fa nwụsịsịa akụkọ Igbo ya afịa ya rịkọta ọ nazịa na isi Israel ebe a ka ọ ya end wee na-ayọ ka lụọ research center asịrọ gị nye m ego si lụọ nọ research center ka anyị were ife dị n'ụbụlụ anyị na ụbụlụ ndị ọzọ okenye ndị ọzọ na ndị ọ dị ka ọ dị anyị dịkwa ndị ntorobịa mee ya ka ọ dị mma n'anya bifo anyị nwụrụ iwe sị na mụnwụ bụ idiot amara ife ife ji na-ekwu ife a na-ekwu ife a bụ na ụkpana okpoko gburu bụ ntị chiri ya na-ekwu ife a na-ekwu ọ ka o si akpanyite m n'obi nwanne there are many other things I can do that will go viral. The fact that I'm teaching is to show you that I have other things that I can do that is easier. Mmepe page mewe comedy to go far. Maka agbolo a ada achọ ife balulu. Mmepe page bobu ike. O ya aga. Mana n'ebe si jide unu ndị Igbo. It will be very difficult. It will be very difficult. Mmadụ ịgwa gị eziokwu. Maka gịnị? Ị na-enegodo anya onye mụ ya. Etigidego m mkpu, kpọọ unu, yo unu ayịyọ, sụọ unu isegbuli ana yo unu si unu biko unu. Neda na anya n'onye na-ekwu okwu a, gee n'okwu a. Unu gbakọta aka ọnụ, ka unu jiri aka unu wee too ofu eze. Ya nọ na Abuja. Na ebe o si ebu aka na enwere onye iji mele eze ndị eze. Even though na ọdịrọ nọ ntọ na ana ndị Igbo.
maka na ndọrọndọrọ ọchịchị apụtago si mee nya ka anyị nwee onye na-ekwuchitela anyị ọnụ anyị na-ebetela aka tupu anyị nwere onwe anyị. Unu ajụ ife anyị na-afụ n'iru akwụkwọ bụ eze nke akwuo, eze nke akwuo, eze nke akwuo. Enwere ofu eze a na-atụ egwu. Igbo enwe eze mana ọ karọ mma ka anyị jiri aka anyị nwee onye anyị eji wee na-azọta ife na mba. Ndị ugwu enwego, ụmụnna anyị nọ na ọdịda anyanwụ ewego. Unu nwa nọ n'ọwụwa anyanwụ onye emere unu ife a. Ekwute okwu eze nsi unu rapụgodu unu histri mee nni abaghị ịtụ aka tụọnụ mmadụ aka ya bụrụ atụ onye aka asị na aya na-atụgharị ewepụta from Ebonyi tata, mgbe ọzọ ewepụta from Anambra, ewepụta from Enugu, ewepụta from Imo, ma ọ bụ eme ya banye ịtụ balọt atọgbọ onye ebu ụzọ pikite afịa steeti ebu ụzọ pikite afịa enye steeti a 1 month iwepụta eze onye ya bụ eze ndị eze te na onye nke a nwụrụ esi na another steeti wepụta alụọlụfa Central Palace ebe faya na-anọ te na ọ ga-gwụọ ịnwụọ enyie gị eze ọzọ apọntịla abịa bili na palace a ọkwa ya atụọ n'ala ka anyị nwee ofu eze eji eje mba maka na o mere anyị ife na-efunarị anyị. Onye a na-ekwukwu ife anyị esokwa n'ohu m agana. Onye anyị na-ekwu ife anyị eso n'ohu m agana o maka nke enyi anyị bụ n'obi bụ nwere onwe maka everything na-alụkọ ọlụ ọnụ. Somebody say it will be politicized. Ma na ịmara ife bụ alụsị. Imagine na ana Igbo na-ebutela alụsị niile dị na ana Igbo mmadụ wee were gbaa ndụ. Am I for me? Maazi Dibia, can you have a list of those that can donate 1 million for? Mụ abụ Maazi ama mmie. Maka na echi ifu na eji afa m kọ ya eri nne. Oke ite mmadụ ka fiche ihe anyị dee n'Igbo. Dee n'Igbo. Ebe o si ewute m unu enwere anya sala asa. Unu ada afọ ife etu anyị si afọ ya. Ọ bụ na ndị ichie emepe gị anya ka ịfụ etu esi tọgbọ anyị. Mmiri si n'isi gbalụlụ na be anyị. Nwanne esiri ofu ụzọ azọ ife. Ebe a ka unu si adịa. Enu ife nkwu. Esiri ofu ụzọ azọ ife. Ị na-azụ ebe, ị na-azụ ebe, ị na-azụ ebe. Nke ọ bụla bụ ụzọ konye, okote. Now, o nwere ajụ njubulu unu. Gịnwa bụ onye na-ege m ntị. Kedu ife imegolu ndị Igbo? Onwe bụ ife ndị Igbo mere gị ama m. Kedu ife imegolu ndị Igbo? Kedu ife imegolu ndị Igbo? Amaka ọra na bụ something. Ordinary issue message ndị na-ezi ozi ọma bụ something. Inyelefe aka na-agbasa dị ozi nnukwute ife ka ọ bụ. Ajụ na-ajụ gị bụrụ mgbe ntili mkpụsị ka anyị ncha ịma na ekwugo m ya eje m ijie 2024-2025 ego m agwụgo nsị ka njedebe unu egbuo m
ka anyị nwee ofu okwu, ka anyị nwee ofu mbọsị Igbo niile ji agụ arọ. Anyị agbakọta ndị aje niile na-agụ arọ ekwekọrịta ofu mbọsị na ọnwa tuo etu a na arọ a anyị weli eme mbọsị ịgụ arọ. Ịma ihe ọ na-eme ka o wee nwoke kpokọta nwa anyị ọnụ dịka ofu obodo, onye na obodo Igbo sị ka ọ nalụta ụlọ na ọnwa ọfụ na arọ ọfụ nke ndị Igbo elugo. Secondly, ka anyị wepụta ofu mbọsị wee ime ịwa ji, ka anyị na-eme ifiji ọkụ ofu mbọsị sisizi ya na obodo niile. Yes, ya na-ebe yes, n'ofu mbọsị a bụ Igbo General Day ịwa ji. Ndị ọzọ chọzi imezi nke fa afterwards, maybe in the next 2 weeks, no problem. Ma sị nwee one General Day ka eji eme awam ji bụ ifiji ọkụ. Ekene Wesley, na-ekwu okwu ndị Igbo ịkọla akọ torabịa, I might be forced to block you. Ịma na obere ihe na-ewe m iwe. Nna aka akọbaluli ịkọlụ torabịa, o ya ewe m iwe m blọk ọwụ. Ili na ala tora azụọ n'ike ka m kwuo ife gbasara ndị Igbo. Nke na ndị Israel nọrọ kwuwe okwu tora. Ife nji na-ekwu ife a na-ekwu ife a bụ anyị na-akpa alụ nwanne. Igwagodo m nke na-eme m. Ebe izi anyị ebido bụ na ịgụ arọ. Yes, Igbo originally anyị ncha niile agbakọtara aka ọnụ agụ arọ. Mana ịma na ife na-asa anya na-amodify ya. Kedu ife eme? Ife niile bụ aje na-agụ arọ, ndị eze ana niile na-agụ arọ n'ala Igbo anọkọtazi ọnụ that one single day gụkọta arọ. Ke oyibo emegie netwọk dị. Akọneti aje n'Ụmụeri, aje gụọ nri agụọ that same day. Ịghọta? Agụọ. So news na-eme nke a news nke onwe the Central News Network na-project ya dadị. Ofu ya nọ standby n'Ụmụeri, ofu ya nọ standby na Arọchukwu, ofu ya nọ standby na nri. Ịghọta? Ebe niile n'ibu anyị nwere ndị na-agụ arọ. Gụọ arọ. Ọ dị in unison, onye Igbo niile etie Happy New Year once the same day. Mbọsị ya waji news network niile ebulie na ndo wapụ ji televise ya nke ndị nteje televise, that is onwe a central network na-eme iri ji n'ala Igbo. It will be a form of binding us all together. Emete ihe a na-abụ ọ ya enyela anyị aka ibidogodu na nke a wee chịkọtaba onwe anyị ọnụ. Ịnụ mbọsị a kịta China sị gị na ha na-eme New Year. Every Chinese asị gị na New Year. It's a form of bonding people together. Ọ na-atọ ụtọ. Ịmana tata bụ Igbo New Year. Ịmana tata bụ Igbo New Yam. Na anyị na-awa ji tata New Yam Festival. Na tata bụ ifiji ọkụ. Ọ bind ya everybody. Anyị ejekọta ya ọnụ. Ịghọta? Asị na Imo na Enugu, Abia, Ebonyi, Delta, Kogi, Cross River. Ndị Igbo nọ na Cross River. Ọ bụ ma ndị Igbo nọ na Cross River. Isobo. Eweteche ndị Igbo nọ na Ikwere, Eche, Ọgba. Everybody agụkọta arọ ọnụ. O nwere this sense of identity o ye trigger. I said today that whatsoever I'm saying in this live stream today will outlive me. Generations to come will make reference to whatsoever is discussed today. So, I'm going to need one more setat and so bad draw. I like ya later.
individual enterprise listen. Okay, listen to this word now. Let me speak English for a few minutes. We are still operating as separate nations. Oh, sorry, we are still operating as tribes instead of nation. I will explain what I mean. Do you know the difference between a country and a nation? Do you know the disparity between a country and a nation? In the actual sense of etymology, in my faith, a country and nation. Okay, let me make it simpler for you. By virtue of meaning of words, Nigeria should not be termed a nation, rather a country. Do you know why? Nigeria is a country. A country is a conglomerate of nations amalgamated together. But a nation is people of identical core values, culture, tradition, customs. That is why we have inside the country called Nigeria, there are every nations inside. The Igbo nation, are you getting the Igbo nation, the Odua nation, the Hausa nation. I don't know if you are getting the point now. So I am proposing that the Igbo nation should stop operating as a tribe. The homogeneity will unite us, not as a tribe, but a nation. Now, ihe njina ajogi ihe abụ maka oya abụ onwe ebe ya abụ ajụọ m ya iwe ewube m nationality ana m ebu ụzọ kwuo Igbo. Then ejuọ m country of citizenship edem Nigeria. When somebody will be one say yes. Say I am firstly okay, let me say this to you now. This is how you understand it. If you go to United Kingdom is a country of 4 nations. Is it making sense now? United Kingdom is a country housing 4 nations. The Scots, the Welsh, the English, and the Irish. How many nations is housed in the country called Nigeria? So when I talk of the Igbo nation, if we, Orebunam, you are right. If we look at the autonomy of every nation, it will make more sense. Autonomy of nations. Let us become a nation inside a country. No problem. I want no problem with Inka. Maazi, I want no problem with Inka. In fact, those is part of the excerpts of the Aburi Accord. Who remember the Aburi Accord? That because when you know phone na or direct call na come here. Kachi. Jeba no call na oh yeah affect my network. I identify as an Igbo nation first before identifying with my country. It's not a crime. Call it jingoism, no problem. But when identity speaks, jingoism can go and hug transformer.
Jingoism. When identity speaks, when indigeneity speaks, Jingoism can go and hug transformer. When I yoga one them, what did I ask of you? Ngo abonyi Igbo nwele ego. This is what I'm asking of you. Can so any Igbo. Ngo abonyi Igbo nwele ego na ife na yoga. Blues onye onye ngini ya si n'ofu nation aka. We nyelebe onye country ga aka. No, Chimax, Biafra will not serve in this one now because Biafra is a country that amalgamated other nations. If you get my point now, you what I even know. So I don't want us to sound like extremist. Let fact be fact. Abumoni Igbo before anything. Think Igbo first. Nimi Igbo as I zot Igbo. I zot am every other thing. New chenkem on adem ki ife me na ya zota nwere nke ọzọ bụ na ya zota bere Igbo. E na ebido no normal mma wee pụta n'ezi. Zota godi Igbo. I saw Southwest governors. I saw one of the video from Southwest Governors Forum. And they were singing national anthem of the Odua nation. It gave me joy. In the Southeast, can you do it? Mazota godi Igbo. Naka njisu na mwa bu Maazi Dibia na azo Igbo. Nke izizi. Onwezi ife ozo sie. Nsogbu adoro. Onye melu ndị ọbịa bịalụ ba ji gba mbọ ime ka onye Igbo fụta ife ọbụla gbasara Igbo. Dịka ife na-asọ oyi. One of our brothers spoke grammar for me this morning in the live stream. Awesome, that I am always trying to restore pagan practices in Ani Igbo. Let me correct you. Kemot English. The word pagan means a villager. Onye be na village. You know if you in our Christmas no na village, you are a pagan. Magin on a village, kita abu a pagan. That is the word pagan. It mean. The word pagan, makema na aso ekum nandi baya ndi isi oji ada no Igbo. Mana onye nwa na rush aja asubo Igbo. The word pagan means onye bi n'obodo, onye bi n'ime obodo. So, what you are calling paganism is actually the indigenousness of your customs and tradition. You don't want the own pagan practice of the Igbo people, but you gladly embrace the pagan practices of the Romans, Zoroastrians, and ancient Mesopotamia and the Levant. Ego balia. Nyaka ofu esekempeli ji asim Torah. Torah to buo reba na apwala. We are talking of the indigenous paganism. If any na-eme n'ime obodo, that is the word paganism. If any na-eme n'ime obodo,
That is paganism. Ị chọrọ ime ihe a na-eme n'ime obodo unu, mana ị chọrọ ime ihe a na-eme n'ime obodo onye ọzọ, n'Israel, na Rome, na Babylon. Eri. Agba n'isi. Iche na ngini ife na-eme. Let me show you how religion de-Africanizes you. Permit me for my English. For you to be religious, you will first of all rob yourself of your indigenous core values and identity. The first thing you need to remove his shag and be on suit and tie. That was how it was. Oh, kita as guy mabazilife when unnecessary syncretism. But the original way is that all shirt and trouser na tie kejeje. That is what the Lord wants to see. You remember that mentality? The idea behind this is to restructure you from your indigenous dress code to a modern dress code, which is alien to you. In fact, indigenous akwa ineyi makes somebody to live longer. Somebody asked me the other day, one of the contributing factors to short age now, short life now. Now, one of the things about akwa ineyi, go and ask your medical doctor. Akwa ineyi mankan yinaru. Most of us neyi polyester naru. Polyester ki ineyi naru. If you can ever wear pure linen na aroge, you are making yourself in a add along with 10 years nandwa. What to me, John de Golakwa. Chief for if any nandoge, including your underwears, pant and a brazil singlet that is made of polyester. You be only material that is made of linen. Ndoge taaka. Number one thing. Polyester is made of lower vibration. The energy circulation, because a torus field, manemaro. But the problem is this. Hate me today, but time will come. You will look for my voice, a man fear. When we come on na go nando na kolon we mu ugbo n'ime ofia eju SMS na ma no ya delete your internet is wo long we ike. The first thing in arrow, your body is a portal. You now brought polyester, a medium of lower frequency and vibration, where you do your energy field. Cotton can actually pure cotton and linen. More of animal fur. Because Imaro need an energy field. Now the problem I have is this. The new way, latest innovation jebu aiketa bu ifi na-eyi na arụ. Na ifi na-ete na arụ gị. Somebody say why ni de ekwe etu ude. Nsi ya because na ude aki nne m ochie nyere m agwụgwọ. Okume, afụkwurozi m ebe ngotele okume. Chineke nyelzie m aka mfụ mmanụ akụ mmiri. Nku na akpa akụ oyibo ọtọgbu onwe. Ịma why? Ọ dịka this thing na-ege ntị o. Somebody na-ajụ m fibroid ebe ka fibroid si. Nsi na according to my personal research, na 90% of fibroid kita, je jụọ doctor ife a na-ekwu, medical director so n'ebe a, quote me wrong.
si na body spray na perfume na ude ụmụ nwaanyị na-ete. And I will say it now on camera. 90% of fibroid and in the time of our ancestors, gịnị bụ fibroid? Why is fibroid always the talk of the town now? Fibroid. Ude, body spray, roll-on, perfume. You don't know that your skin were opening. This pore. Anything that goes to your skin goes into your blood. And by virtue of thrombocyte, na aloge, everything but anime your blood will be converted to unwanted fatty acid, oil, or nepoyalika oil in my aroge. Kedi ho game, due to thrombocyte, blood platelet in my aroge, or chobe boy a cluster. Obuko nala, a boy a cancer of the breast. Obuko na nafo, a boy fibrosis, obuko na mucus. Mucus. When Dr. Sebi was telling the whole world that mucus is the foundation of every element in Madam Noah. Mucus. I'm when you challenge sige. Give one. Give one. And you challenge. Open asking him where fibroid attack. Moba say young girl. Kusite umuda ne lele. Je golori. Ori, udake, mano debino. That is mano date palm. No kume. William Melu a new recipe yanete. Fibroid medebe dibia. Then don't forget mano ogli, castor. Mana the new trend now is this. I've told you people, I've mentioned this thing in several of my teaching. Blanquemiento. Blanquemiento was a consensus held to whiten the black race. And you people, Blanquemiento. I will meet some of my classmates 20 years ago, 15 years ago, 10 years ago. Mpotazia keta. Mfonya one nwocha. Chinenya mabungi mbu na-eji kpi Chinenye ke ihe na-achala ọcha. Chiamaka ama ngi mgbe ị na-eji kpi Chiamaka ịdịzi ọcha. Onwe mbọsị anyị na-eme nkuzi nsi unu na menstrual pad unu na-use. Gị wekọta ya ka ị gbaa ya tọọchị n'okpuru. Ka ifife ngị bụ nwaanyị tile onwe gị na-arụ. Menstrual pad unu. Gbaa ya tọọchị. Weta menstrual pad gị gbaa ya tọọchị n'okpuru. Ka ife itile onwe gị na-arụ. Nye bụ unu ka anyị jiri aka anyị mara ife anyị mere onwe anyị. Who told you that these mixtures will have a foul smell? Choose one only. One is all you need. One is all you need. I just mentioned varieties for you. Gosi me girl na-eto okume. He gosi me girl na-eme skincare. Ka mmalụ onye arụ ya ka mma. Is a challenge. Gosi me girl na-eto okume na coconut oil. Gosi me onye a na-eme skincare. Ka mmalụ onye arụ ya ka mma. Bleach na analụ n'unu uche. Bleaching. Kachibia wetelu m phone m. Now let me shock you. Let me shock you. Imeche chọpụta n'ụwa that the most expensive mineral Chineke kego n'ụwa bụ melanin. Anya mmiri agbaghị. A day will come. Ebirelebe melanin na-ele. Ndị na-ame go bleach, ndị na-aje wash go their body, their skin. Uni ya na-anọ, ndị na-eji oji awolu bilonia agụ egbu onu. Let it be on record na mkwuru ya. Very soon, I ebido le melanin lele n'ụwa. Omanta aka from now to 5 years. Imagine na 1 gram of melanin dị na-arụ gị. Ni imaliche egi etele ụwa agụ. I know it will sound like I'm stupid in this thing I'm saying now. Yeah, like, what do I mean? 1 gram of melanin.
From now till 5 years, an innovation will come. Aye bido gobe melanin ego. Okume is shea butter. Egobe melanin ego. Unu go ndi niile mego spa sawaru hasa. Ndi na-eji oji awo bilonia. What am I trying to say, one name? Mo ade ekwu ka mmadu. Adim ekwu ki like yam. Like I always say, I am not here to massage your ego. Very soon, mboy adi rampant to the average man. Na nele melanin nele. Ndi nini ka na-eji oji abụrụsị bilonia. Ngini na-achazi ọcha. Anti ọcha. Onye koromoto. Iye ebe ka ọkwa. The latest gold mine will be melanin in the nearest now. From now to 5 years. Somebody is asking me in the comment section, what is melanin? Melanin is the the carbon pigment in your body. From the hormone melatonin. And let me shock you. Let me shock you here, melanin Diego. Now, let me say this. Doctors in the building, please verify what I'm saying. Confirm what I'm saying, what I'm about to say now. Why is it that most girls are not on skincare now? Bidon webe BP and they face depression. If you've encountered this, if you've witnessed what I said, indicate in the comment section. Nini ne dibweziboji tonu longwe ha. Kedieme ha jemwe cases of higher blood pressure and the depression. Ndi antiocha. Kedi he kosole ya. Obu na imara ejuom ka nkowal gi ho. If you don't know, indicate, I will tell you. Medically, scientific reason o jeme ha. Okay, let me tell you. Imalife bi Igbo. Imalife bi Igbo. Imalife bi Igbo. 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 Igbo yi na anya bụ contain life a na-akpọ cannabinoid. Na-ege ntị o nwere ihe amụta na Igbo ifuru a na-ese ese contain life a na-akpọ cannabinoid naturally. But inside the human body, o nwere ife a na-akpọ endocannabinoid. Endocannabinoid dị n'ime mmadụ na-enyelu mmadụ aka as a painkiller, as antidepressant. It is secreted from your brain and circulated all over your body. Yes, I'm talking of weed, Igbo. This cannabinoid you see, an SS. Go to doctors and confirm. When the sun beats a black person, there is a hormone called melatonin alongside adenine vasopressin. Due to nanguchalgi from your brain, it will release endocannabinoid. That same thing Igbo na-enye, to release it inside your body. It will go as melatonin and adenine vasopressin. Ima ihe ọ ga-eme? It will be a natural painkiller. It will be antidepressant for you to help you manage depression naturally. Then it will be like a natural analgesic. Inwe pain ogbasiye garo. That is why give onye isi oji obu na eze gi na egbugi mgbu inabola after walking in the sun in the day, accumulating all the sunlight on the sun ray.
It will trigger your adenine vasopressin, melatonin, serotonin. And your body will release this antidepressant naturally. Because of your melatonin, your melanin pigment, secreted from your melatonin in consonant with your adenine vasopressin and serotonin and the epithalamine. Your nerves are chico. That is why black people living in the UK name depression issue due to low exposure to sunlight. A prescribed basal melatonin pill. This is pure science. Obro nchankota. Chineke wenye ki ife ye megi ko wakedele gemma naturally. Somebody say, are you saying that Igbo is good for the body? If you don't know, you don't know before, Igbo amaka man ife obuna nwe limit. Ise fe Igbo ka obagala. Imu fe mmili okay. Your body will be unsettled. Ife nni okay, your body will be unsettled. Imu fe mmaya okay, your body will be unsettled. Everything in me for okay will unsettle your pH. But everything in minute quantity, amaka Igbo di mma na arụ. Now I'm asking you, gịnị bụ antiocha? Gịnị bụ antiocha? Ị na-ejibu oji mfụzi gị na end of the year party ma ọ bụ old boys association. Ị na-achazi kpoo. Obelogi si ị na-enwe depression. Iwelu n'ebe ifu esi ewe m, iwelu miancoquin na glutathione na-akwọ na arụ gị. I think I've told you people about glutathione here. Ị na-alacha vitamin C, onwe vitamin C syrup nke na anwụ anwụ. Unu amara ihe mere onwu no. Ife mere onye Igbo ji eyi okpu. Like most ladies ji ekpuchi iru ha is because the kind of quinine glutathione ọkwọrọ wee pụtaba. Anwụcha ya ọgba ya ọkụ n'iru. Ịma nwaanyị anwụ ji agba gị ọkụ n'iru ma anwụcha gị maka na inwezi melanin na that side of your body. Itego chemical achọrọ melanin pigment ebe a. Are you getting my point? Yes, you can restore melanin, but ị atakọta ya kọnkịrị. Onwe ife anyị na-akpọ tannin. A ga-eji charcoal and soot. Mana man restore ya ka ọ dị before adịkwa ama maka ngwa gị agwa. I know I must have touched many things. Na-ekwu okwu Igbo adị m ekwu okwu loud ma ọ bụ mkpụrụ mmiri. Maka anya nji afụ ka iche na na-ekwu okwu loud na-eghe chi ga-adị. Emi onye koromoto iche na loud ka na-ekwu okwu ya. Iche na mkpụrụ mmiri ka nsị gị je gba onye ala. Asịrọ gị gba mkpụrụ mmiri ihe a na-achọ. Ihe ngwalụ gị bụ na ọ bụ na gọọmenti anyị mara ife. First of all, Nigerian economy dị bad. We can restore our economy with Igbo. Yes, makana I am one of the purest species of CBD on earth. Now, I've told you people that no men are Igbo, which I will not explain on camera. No one will see Igbo agwo Down syndrome with other things which I will not explain to you. Ndi dibia Igbo na-use mmanụ Igbo, CBD oil, cannabinoid oil, agwo Down syndrome. Most of even in oil abụ no nwa keta, unu asị na nwa gị dị autistic.
nwa gị dị nwere Asperger syndrome, nwa gị nwere autism, nwa gị nwere cyst, nwa gị nwere ADHD, Igbo ya agwụ ya. Ọ ya ka Western medicine ji push ka yala ime ka Igbo, ka yala ime research on ihe Igbo. Ije ancient temples in Egypt, ị ga-afụ. But I'm not saying it to brag about it. This is something I've done. Ndị njigoro Igbo gwọ ya erigo nne. Biko nyenu m mmiri. Kachi. Duala kabane ruansha duala. Now, Anderson Ejikeme in the Netherlands, the type of Igbo in the Netherlands is not okay. Na enwe nchoke muta now. Enwere ihe dị iche na CBD na THC. The type of Igbo enwere ebe a adrock Igbo dị na Africa na Jamaica. Quote me. Enwe chemist na ebe a biochemist, you understand better. Na nye no mmiri unu egbuo m. One second, please. Are you not surprised? Excuse me. My brother, I will not try to claim holier than thou or Ominino West. But I'm telling you that from the knowledge I know, passed down from my ancestors, from evidence I've witnessed in my eyes, I've seen our ancestors curing most of this cerebral palsy. Now me tell you, it's not going to research center. There are some of this knowledge in our chok into extinction. So man, I go back to your root. That's why I'm trying to explain to you that going back to your root does not end with Idokwa Chigini Kengago. Somebody say, I would have preferred you being a teacher than being a chief priest. Ijikwanaro. I say this all the time. The 21st century is yet to know what it entails to be a Dibia. I am a living testimony Nuna Marifebu Dibia. I said that a Dibia is a composite of several knowledges. How can you say that the seed of cannabis caused infertility in men? Onye na-akọ aka na-akọ eri. Mana ndị Jamaica na-amụju ụlọ.
Umunnem na esewa na amuju uno. Anything the West tells you is bad is good. But anything they say is good is bad. Why is it that nicotine, that is one of the contributing factors of Parkinson's disease, is sold to you in the name of cigarette? But Igbo Yasogondo is banned in Nigeria. Can't you think with your brain? Imagine like here in Nigeria. The government of Nigeria is so confused that anything no Igbo gwala without doing their own research. If your government in Nigeria if you ban Igbo na, they can't really tell. I love that reiteration. A Dibia knows something about everything. That is the word Dibia, from the word Diaba. A master of knowledge, both esoteric and exoteric. I'm not encouraging you to go and smoke Igbo. Nigerian Drug Law Enforcement Agency, I'm a chemical engineer. I have the right to tell you what is what and what is not what. So, but I am saying this. That is why I tell you, it is an insult to address a Dibia as a native doctor. A native doctor is one of the attributes of a Dibia. Have you ever seen, even look at Ceylon, sing Maazi Dibia a native doctor? And my yala. A native doctor is 1% of what a Dibia can offer. When you can tell wet lips, ogolo na check up mono. Yabolo. Can't tell man on Obawa Ibutu. It one Nasa Ibutu meba. On Ndawa na camera, Imaron on where Koyad. Yamachin who's ogoladi too much. Marco King asks, there is, let me say it in Igbo. MHL Gadvati, Biana Azubutu, Biagoloko cleanser. Okay, see him. Obri any can you put a camera. He talk him me for day. Okaliagi Baratanando. If I didn't know what. So, as I speak to you, Mundem, there are many things there are every atom of knowledge here, if you come across my video. But you people with limited knowledge of what a Dibia stands to represent, you always expect me to be to be so cool again. Mbanzu, women, it doesn't end there. That is one office, the ritual office of a Dibia. There is no, I've said this on camera, there is no English word equivalent to the word Dibia. I've challenged your linguistic expert to tell me. Nsege, show me an English word equivalent to Dibia. Nyeg 1 million naira. How can I be doing toxic masculinity, whereas my deity Bongani Arofonyi Nano is a composite of feminine and masculine energy? Let me shock you. In this Arofonyi pantheon, the lead pantheon is feminine. Listen, Obaro Dibia Abron Chankota, a sort of moon I call Mangozin and Dead. I am the one that taught you. Go to YouTube, search for the video. The duality consciousness of Chukwu. The day I made that teaching, I told you people, everything in nature has its equal and the opposite, or its feminine and masculine. I repeat, every
Everything on earth, well, its feminine and the masculine equivalent. In Igbo, we call it Aku and Obi. Aku and Obi. Means the binary of 0 and 1. Then go next. Yes, Ike Roy. I don't want to mention where I'm streaming from. But I'm in Nigeria, but I don't want to mention. For security reasons. That's why I'm not mentioning. I don't tell you where I am. Now, I told you that everything in Noah is made of binary, male and female. Tell me anything Noah, go see binary. Now, let me ask you. On science in immune, why is it that when you go to a swimming pool, I will chlorine? Igucham mili. Chlorine na kogo na aru. What will you do? Chlorine kwose kogo. Can you hear me? There are many things you get me. Iwelunu te na aru ge. Iwelu beryllium metu na aru ge. That's the end. Or make that same reaction that sodium and chlorine are mutually inclusive to each other. Kedia boliana chemistry. What type of bond? What type of bond ka akpolu chlorine na sodium? What type of bond? So badro. That is the same thing name no what? Everything, well, it's equivalent. That is what here, male and female. Every animal, well, it's equivalent, male and female. I'm not chemical bonding, but only about that bonding. And we ionic bond, covalent bond, dative bond. Kedia bolonka for chemistry student. No, chemistry. Now going further, I'm asking again. Vivian Chomi. Now I ask again. Go on there, Joe here. I'm asking you again. Mention anything no one or male and female. That is when you begin to see the error in religion. So na religion can male and female adero. Elusion na religion. God the also he. Kezebe shi jebe. Nakanji kwa nandi Igbo. But one of the people who represent this entity in the best word, chi na eke. Even the people are water. Fatina chi na eke and no chi the creator. No, it is a fusion of two words, chi na and eke, male and female. And when you water that, obro chi na eke, it is Chineke is the attribute of Chineke, the duality consciousness of the Chi, which is the life force, and the Eke, which is creation. I made this teaching extensively. It's on YouTube. Go and watch. Go to YouTube, type the duality consciousness of Chineke. You will learn something. It's about a 50 minutes video. One of those humans telling the new meche na elesi agba. Nyadeba. Nyadeba. Kediva na akpọ nwunye ewu. Kediva na akpọ oke ewu. Odro na ani Igbo. The male of a ram is sheep. The female of a sheep is the ram. Nyaka ji wenwe L.
and do. L, do. In our water, good na he goat na she goat. Ebia na electricity, I am positive and negative, plus and minus. I am na induction, I am North Pole and South Pole. Kedundi mel physics. North Pole and South Pole, induction. Onye ka eji sigi as above, so is below. Nyeka ndị Igbo ji nwa alụsị a na-akpọ igwe ka ala. Adị m attend to ndị ọcha, onye a na-edel m ya. Jee change account onye Igbo wee bịa, amali na-akọ. Now, if you understand this thing, it will help you to water ifo Igbo kpo nuclear fission and nuclear fusion. Is it making sense now? Nuclear fission and nuclear fusion. Biology will make it sense now. Nuclear fusion, nuclear fission. Then we begin to look at chimerism. How one DNA can replicate into two. Amu ejima. Amu ejima. Okay, let me. Okay, can you funka? Can you funka, deba? Can you maybe marry ejima? Can you na agagodu? That is why in science, every woman, a woman is a vessel of honor that should be preserved. Every woman know what? For every man that you've ever been with, the DNA of that man, the Nima forever. Do you know? But your DNA is not in the body of a man that slept with you. Yenjine kwifabo onye koromoto malokwa onye na-ataghi ka ndala yara ịtaghi hapu DNA ndala n'ime. At the end of the day, those DNA signature dị n'ime arụ gị will be attached in the formation of the fetus. That is to say, you might think you made love to somebody in 2010. That is the end of the story. Is a lie. For a man, that may be the end of the story. For the woman, his signature is in you forever. This is pure science. You can verify and thank me later. And that is why the placenta, placenta na village. The placenta is formed from the information that came from the sperm of the man. I repeat, the placenta, that sac, is formed, even a forms placenta, but the information sinner. Kamal, yes. Okay, so, what am I trying to say? It is the information of the man that develops the placenta. Take it to the banks. It is pure science. Nyame na Chineke di egwu. Normally, before we became hybridized, for me to be able to discuss in extent with some people, the person need to be very good in sciences. The person also need to be very good in esoteric knowledge. Right? Reason is this.
Ijimato. If I tell a person, why is it that when the genetic modification of about 250,000 years happened, why is it that when the DNA was locked, the signature that is important in that locking is the formation of the prostate gland? Prostate gland. Emma, why? The new Homo sapiens, madu no no waketa. This new hybrid follow no wa. The sperm in the body of a man is like an alien to the body of a woman. So on a normal, if the woman's body receives a sperm, the antibody, the antigens will fight that sperm. But listen, but with respect to what we call immune suppressant factor, so then the prostate glands meant to go na the sperm, where the sperm on apota. The body of woman will now see it and calm down. Maazi agụ nwere obi ndị tala onye ka ịrapụrụ ha ị na-ayi ala. I'm not saying this to ridicule the women. No, I just made the teaching out of pure love for humanity. Eji ụmụ nwaanyị egwu egwu. Eji nwaanyị na, but I don't joke with my ladies. So I hate somebody to bring unnecessary chauvinism on ladies. No, we are just stating the fact. Are you getting my point? So, and that is why I told you people that women are the portal through which life can be replicated. I will go and my battery is 20%. So I'll be rounding off in the next 5 minutes. So I don't know now. So I came to visit somebody in another state. What am I trying to say? Yes. Yes. Okay, you raised a very vital point. I remember the day I made a teaching about the rhesus factor. I even brought my brother that was a medical doctor even to come and help facilitate the teaching. I was emphasizing on this rhesus factor. Rhesus factor. Rhesus factor. Most people na-eje ekpele maka miscarriage kita bụ rhesus na-eme ha. O nwere ife ndị Igbo na-eme. Mana kita anyị nwa bụ ụmụazị, most of us amaazị the knowledge. So jezie gba ọgwụ nke oyibo, nke a ndị oyibo wetago. Mana o nwere mkpọrọgwụ ndị Igbo na-enye maka rhesus. Kedu ma egburu n'onwe m. Ịmala ebe oziọma abido, the negligence, the unhealthy comparison of our legend. That is where I started the message today. And that is why in this era, I was seriously saddened when I had children comparing Fela Kuti with our brother Whiskey Dayo. I was very, very saddened. Oh, Maazi Adam Onyukwu, you don't know what it means. You don't know what it means. People that gave up everything in pursuit of balance. How many musicians in this era can speak to the ill government we have? You will now compare Whiskey Dayo, a very good brother, which I celebrate his success, to the almighty Fela Kuti, Lala Nisi. Abute chikita. You compare be Umaka with Mike Ejaya.
You don't know. These are people that took the art of music. In a Fela, you'll be talking in the annals of history. The chronicles of Fela Kuti should be said alongside the likes of Majek Fashek, Bob Marley. People that gave it all. Apute chikita. Une welo Obli Igbo. Now compare. I'm talking of Obli Igbo, the legend, the Mpai. You will Mpai Obli Igbo. Now compare Umaka Kuromoto Kita. Well, also men one sube. Men that made prophecies with their music. Well, now compare Maazi Meji Akadowagon. Whomever that gave Fela award this year is doing that not to gratify Fela, but to gratify his own agency. Fela is bigger than any agency that will give him an award. Just like in the pen days of Chinua Achebe, you now compare Maazi Kita. You never respect. Chinua Achebe told you the truest test of integrity is in its blunt refusal to be compromised. Did they hear what this phrase, this adage? The truest test of integrity is in its blunt refusal to be compromised. Game ka Achebe. Men that channeled literature selflessly, not for material gain. Men that broke protocols of propinquity with their literary work. Breaking the boundaries and shattering prisons. Men that created revolution just by their pen. And that is why the Mandela that was jailed, I'm not talking of the Mandela that was released, if you understand what I mean. Because to me, Maazi Dibia, I know that the Mandela that was jailed was not the Mandela that was released. If you know, you know. I think I've made the teaching before. How Mandela became Gibson Makanda. Don't ask me for detail. The Mandela that was jailed said that with Chinua Achebe, I discovered that the pen is mightier than the sword. We are talking of men who understand their pen game. We are talking of men who see, it's just like Aneku in the annals of history in Africa. And somebody will have the mind to neglect the division of Kwame Nkrumah. Most of our former Maazi Dibia na ataketa. Bonacho boka di Igbo anorondo. I say it on camera. Obonacho boka di Igbo dendo keta. When men we are men now, oyi of oyi. Obono oyi of oyi dendo. Ma obi igwe mkpume. Nkeli nzekwe, nyekere igwe mpotompo dendo. Mada yo chalondo de na atuyali haka konkere you na emeketa. Who goes you? Mana men na nozi. But we are raising men in this era. Nwoke de mana obro nwoke ni bu amu. Most of these men in have na amu hof ma otu ka ha bu. When I'm talking of men, men of solid convictions, men that stood the test of time. Senator Ken Nnamani of those days, men that can say no. When men we are men. Kita, men no nozi kita, mama fa mweche kufu mpula amu. Ndi koromoto. Bunch of sissies. Awa knockout nwoke ezo,
nwoke adị ozini nwoke onekwu ka nwoke si akwụ tetekwenụ n'ụla ngị bụ onye eriri eri tetekwenụ n'ụla ngị bụ onye eriri eri. My message is that voice reminding you nekwe ebe esi buru isi batrị gị. N'iru akwụkwọ a there are men that we should identify with. The truth is this. Eziokwu na afọ na arụ. And I took it upon myself to be in the forefront of those narratives they had. Aya na achọ ma bụrụ ofu aya. Ya mụ na kerebe nke ya esi rapụ. Mana ndị ba si na nwata bulu agwụ o buru ilo. Mana ilo dị na agwụ adị egbu nwata. Enwere nwoke o mana ama m uswala ịbụọ na ịtọ. My job is to become the avenue through which the dormant nwokehood in you, the dormant nwokehood in you will be triggered. That is why, as I echo my voice consecutively, I am trying to resonate the mantra of your Ikenga. Kemalo. Your Ikenga has been made dormant for so long. That is my message. Arise, he that sleepest. The greatest writer I've ever read his work on earth. I don't know your greatest, my own greatest Kangwage. In all my series of reading, there is no writer ever relevant to me like Chinua Achebe. And I beg you to awaken the consciousness, ignite the spark of your Ikenga. Tetekwe no laki idi otulodi. Ibuzi na ajija ni ide mi bilibi. Ngoro tule. Teteno no la. So in a nutshell, have you learned anything today? If you've learned something today, comment where you are watching from so that we wrap it off. Please tell me where you are watching from. I want to know cities that are listening to the message this morning. Comment where you are watching from. Ebe kisi ene noziai. Ebe kisi ene noziai. James Nwadigo, ana-ekwu okwu ndị odogwu. You should learn to talk in the language of odogwu first. Yes, she's great. Mana enwere ndị iman wata. Unu aghọtara. Mụ a na-ekwuru ka mmadụ. Okay, Chizoba from Lagos. Obinna from Sokoto. Nzekwesi from Lagos. Ikemefuna from Enugu. Osinachi. Ahanono from Agolo. Vivian Chioma from Lagos. John Roya from Sebia. Angel from Ekiti State. Odera Chidera from Cyprus. Ugwa Bausita from Lagos. Ikechukwu from Ike from Lagos. Chidalu Okafo from Ohio, USA. Onyechere Chibarere from Ihube Okigwe Imo.
Oga Bokai from Lagos State, Emmanuel Ademora from the United Kingdom, Ezenwobi from Dubai, Bright Obi from the USA, Chinedu Madubike from Bayelsa, Chinedu Igbo from Ahaba, Ernest Izuchukwu from Aba, Udenna Stephen from Taraba, Nwafo Ephraim from Ebado, Amakeze from Ekulobia, Engineer Bilo from Imo State, Owerri, Onwakpa from Newcastle, Izundu Chiemeka from Anambra, Onwero Esinando Enenemeba, Alo Emekwo Okoye, PC Prince from Iguacha, River State. I don't like that name, Port Harcourt. I told you that name is the name of a pedophile. We shouldn't be using that name. The name Harcourt is from a pedophile. Don't use that name. Happen de Nigeria na marry here na Asia. Anyochi Obaji from Umuahia. Chimezie from Abuja. Uchenna from Lagos. Agulue from Obunike. Keda Agulue nko? Agulue nkemma. I am friends with the Agulue family from Obunike. Comic laughter from Anambra. Suleja Okuchuku Ejiogo Ogechi from Lagos. Prince Joseph from South Africa. Oh, Sapile Onjani Sapile in the South Africa. Ndayatanga Ndayakukumbula. Okay, let me make my sign out greetings. I greet you all the way from the no man's land in Nigeria. I say Njani to you in South Africa. Terima kasi to you in Kuala Lumpur. Dozo Yorishiku to you in Japan. Kenchanayo to you in Korea. How Jibujen to you in China? Otoko Ndake. Baraka to you in Saudi Arabia. Baoni to you in Lagos and other part of Yoruba. Kedu kimelo gonya mana egamuntisi na Igbo. Savab all the way makandi no na francophone nekenem. Yes, Sava. Oh, good morning for those in the United Kingdom. Guten Morgen to those in the German and Deutschland. Obrigado, makandi no na Portugal. Muchas gracias, makandi Español. Hola. Kendi nekenebero. Owendi nekenebero. Walo dudu makandi so isi gale kenem wala anie arokao kendi nekenebe ndi ugwu Hausa ranka dede na gesheka ya jindadi nino ya Yoruba show mo pe enitebi mpako kingbo wasu mo fe lo si ọjà mo fe ra nko se ngbon ko ti mo so kedo ndi nekenebe Essen Germany. Oh, Ishben, imana suna kariro Ishben. Lib. Dochi abamala one day. Filipino. Kezi language Philippine. Kezi language in the Manila. Kezi ana suna Philippines. No mombala deje no munnem ario dekwa. Kedu maka ụmụ aro unu. Motigbo. Eshe da. You never greet your Igbo people. Oraneze ndị Igbo na-ege m ntị ana m abụ aka mbakwa Maazi Dibia oji nkuzi emoji. Aka ji ofa arụfo ya na nando. Nzanu ka ikpo to ogbo fifa adigo igwe arụ ovu onye nyekiripụtụ njagidi. Ajọ nkịta ụmụ agbọ ya na-etele ọtanjele. Eji m n'aka na unu dị mma n'olu na Igbo. Agbaja na adagbe aka ndị mụ na ya dị na mma
ana m asị ka chunu ọdịnala gozie unu ka aka osebi ihe ojii ọda mmiri eje ọgụ melu na amala ogologute bụ ogu gozie unu ijite osebi udo melu na amala ana m akpọ ọrụ ọbala bụ ekwensu abịa nkata bụ nna agwụ na ọrụ ijite bụ ndị ichie nọ na ụmụnna anyị mụ ndị aka akwụ ndị aka atụlụkpa na-ewetala ife obi atụlụkpa ka agbata obi na abụ na akwụ ọra unu melu na amala gosi unu ife siri ike na ndụ unu ka ọ dị mfe were ose otule wụọlụ na ọjị ka unu wee dị ọsa yalị kachapụrụ unu ajịja ife ete na mbọ ife ọbụla ya eme ka unu wee gbuo nwa m wepụrụ unu ibiribi na ose ori n'ife na-eweta ose ogiri ka unu wee dị ose otule taa ka m na-ekwu okwu n'aba chukwu na ọdịnala si na ndị aka akwụ ya gbatala unu obu na mbọ wetala unu ife aṅụrị ka anyị wee nwee ejite ọbara ka anyị wee nwee idusi osite otule ka anyị wee dị ọsa yalị taa ka m goli adụ eta ose okwu ekwusịrị nwe oyi n'aba chukwu na ọdịnala ise ụmụnne m ya adịla anyị ncha niile na mma. Greetings everybody. Bright Daniel, I see you. And this is me signing out with every love and kindness. Please, for those who wish to support what we are doing, there is a foundation account pasted there. You can choose, not by force, to add your widow's mite there. It will help us to do other things. No, make a job for. Thanks for the courtesy. This is me signing out. Till evening again. If you've learned something, do your best to share the live stream to other pages so that people can learn also. It has been a wonderful conversation. And I think we've been here for over 2 hours. Are we not here up to 2 hours? Thank you. Signing off. Dejen. Kachivo.